ekene m unu ụmụnne m, ya mara unu mma, arụsị ike wara unu ọjị n'ebe ọ bụla unu si afụ iru maọbụ na-anụ olu onye unu na-afụ iru ya ma na-anụ olu ya bụ nwanne unu nwaanyị eze nwaanyị oge chọpụrụ iche amụma bụ afa m. Abụkwa m dibịa nwaanyị, eji m okwu ọnụ mmiri na ihe niile dịka chisike ya bụ ihe eji azọ ndụ. Na nkịta nkụzi m ga-asọ gị ndụ ma ọ bụrụ na isogide m wee ruo na njedebe nke nkụzi a, mana ọ bụrụ iwu na ị ga-esogide m wee ruo n'ebe m na-eje, maka na ama m na ebe m na-eje ete ka o wee bụrụ ya. Ụmụnne m, asị m ife ọma mere unu udo ka m na-ekwu n'isi nwoke n'isi nwaanyị, ndị na-esonyere m, ndị na-akwado m ihe ọma arụsị ike na-awara unu ọjị n'oge ọbụla unu nọ, n'ebe ọbụla unu nọ. Asị m na mbọ unu na-agba ọ gaghị anụ unu n'iyi, ihe ọma mere unu. Tata bụ ahịa Afọ, akpọkọ m aja n'obodo niile unu nọ si ka o mee unu mma. Aja na be nna unu, maka na ada ahapụ isi aka abụọ ụrịọm. Aja n'obodo unu, aja na be nna unu, na aja na be nne unu, na aja n'obodo ahụ unu nọ jikọọ aka ọnụ, maka na anyị kwere na anyị igwe adị ike na ofu osisi adị emebe ọhịa. Ha jikọọ aka ọnụ mee ka mbọ unu na-agba n'obodo ahụ ka ọ hapụ ịbụ ihe efu wee nyere unu. Udo dị iru unu na-anya n'isiokwu anyị tata, otu ị ga-esi wee mebie nsị maọbụ ajọ ọgwụ mmadụ gwọrọ n'isi gị. Ya bụ ihe m bịara ịkụziri gị taa, mana ị ga-ege m ntị ka ịghọta ebe nkụzi a na-aga. Mara na mbido nke nkụzi a na-ekwuru m na mbido n'ụwa ụtụtụ na mgbe ụtụtụ nkụzi a, asị m na ihe ị ga-emere onwe gị ga-aka karịa nke dibịa ga-emere gị. Ya bụ na ọ dị mma ka mmadụ na-agba mbọ nke onwe ya, ka iji aka gị wee bụrụ dibịa nke aka gị. Ya bụkwa na ebumnobi m ji wee bịa ebe a wee na-akụzi ihe, na ọ bụgodo iri na ịma ọgụ dibịa nnụ dibịa, mana ịghọtabeghị ike nke aka gị, ị ka na-ese n'elu mmiri, maka na o nwere ihe ọ ga-eme o ruo iji aka gị merie onwe gị. Chi na-azụ onye ọbụla ekpere. Dibịa bụ akara aka mmadụ ji bịa ụwa, ka bụ akara aka onye ihe mmadụ na mmụọ ya kwuru na ọpụta ụwa ọ na-eme, ọ na-agbazi ụzọ n'ụzọ ọbụla bụ ụzọ esi wee kpọọ onye ahụ okpukpe oku, ọ na-azọ ndụ nke ya. Mana gị nwa bụkwanụ mmadụ, bụkwanụ obere echi, nyekwa ụmụ mpịa mmụọ ọbụla ga-abịa ịbịa nye ndụ gị nsogbu. Ya bụ na o kwesịrị ka onye ọbụla bụ onye Igbo nke kwenyere n'usoro nke mgbe ochie dị mma, na onye a ga-aghọta ike nke onwe ya, wee mara chi ọ na-efe, wee gbaa mgbọrọgwụ ya na aja a na-agaghị ebunwu, maka na adị ebu a na-ebu. Ya mere na ọ dị ezigbote mkpa ka ọ ga-abụ ụdịrị nkụzi abịa ine onwe gị anya. Ọ bụ na ụdịrị ihe a na-eme gị, iji aka gị megbuo ori onwe gị. Onwe nke dịrị dibịa ọ ga-eme n'isi gị, ọsọkwa gị mee ya nke a dịrị dibịa ọ ga-eme. Nke nwa bụ mmadụ sị ka ije mebere ya onwe gị, ọsọkwa ya gị mee ya ọgwụ ugboro ịnọ ebe ị nọ, na-abụghị na ọnụ onye ọzọ kwuru sị ka ọ dịrị gị na mma, maọbụ ihe ahụ ji gị hapụ gị, maka na edeghị ya ede na ndụ onye ahụ n'okwu ọnụ ya, maọbụ ihe ọbụla o mere n'isi gị iji wee nye gị nwere onwe gị adị ire. Ijigoro aka gị mee ya, ị gaghị afọ ife ya, na-agbanyeghịkwa na ịma ihe eji eme ya. Mana ebe nkụzi a na-aga tata bụ nke ị ga-emere onwe gị dịka mmadụ. Dịka m gwara unu na okwu ọnụ m na-azọ ndụ, ma ọ bụrụ na ị nwee ntụkwasị obi na ihe ọbụla bụ mmụọ bụ ọpụrụ iche kwuru n'ọnụ, na ọ bụ na m kwuo ya na ọnụ m abụrụgo ọnụ mmụọ kpọpụta m ụwa, na ọ bụrụ na ị na-esoro usoro m, na ihe ọbụla bụ ihe m kwuru n'ọnụ dịka akọ na uche mmụọ nyere m, nkwupụta ya n'ọnụ m, na isoro ya na ị ga-afụrịrị ife ya, na-abụghị na mmụọ ga-ekwenye na ya. Maka na mmụọ gị ga-ekwenye, mmụọ m ekwenye, ọbịa rụọ ọrụ. O wee bụrụ ya nwanne m na-anụ olu m, na ọ bụrụ na ị nyere onwe gị anya ọ dịghị ka ọgwụ na-enye gị nsogbu, ị gaa na be ndị dibịa dị iche iche. Mgbe ọbụla ọ na-agba n'afa na ọgwụ na-enye gị nsogbu, a na-ata gị amoosu, ọgwụ na-enye gị nsogbu, imebikwana n'ọgwụ ọtụtụ ebe mana efubeghị ife ya, jikwa aka gị wee mekwara onwe gị, efubeghị ife ya, ọ dịzie ka ọgwụ nka ndị na-agwọ ya ọnọ gị nso, emebicha ha, emebie ha, emegharịkwa. Mana ịma na ị na-agọ mmụọ, ịma na gị ịma chi na-efe, maka na ọ dị mkpa na onye ọbụla marịrị chi ọ na-efe. Ịma na gị na chi gị n'ụwa gị dị na mma, maka gị na chi gị dịrị na mma, gị n'ụwa gị adịrọ mma, ya yọọ past ọ ga na-enyekwa gị nsogbu. Ya bụ gị na chi gị n'ụwa gị dịrị na mma, ụwa ọfụrụ gị enwe ike ịpụta ife, ka ọ ga-abụ onwe ha n'ihe mere nọ bịara n'ụzọ gị na-adịrọ ka isi chọọ, ị mara ka ị ga-esi wee mee ya ọ pụọ. Igwe unu nke bụ eziokwu na ị na-agọ mmụọ, ịgbanarịkwa ha ọnwụnwa, ịgbanarịkwa ha amoosu, ịgbanarịkwa ha ndị na-agba mmadụ nsị, ịgbanarị ha. Mana mmụọ ị na-agọ ga-enyere gị aka. Ha tụọ gị, ọ dịka agwọ atụrụ mbe, agwọ tụọ mbe, ọ tụrụ okpokoro ahụ, ha tụọ gị nwee ebe ha ga-atụta.
ọ bụrụ na ha na-anwa gị, ha ya na-anwa gị, mana ha enweghị ihe ha ga-enwetenwu gị, enweghị ihe ọ bụla ha ga-emetenwu gị. Ihe ha ga-ata agịzi gị bụ na enwere n'aja otu ị nọ, mana onye mana mmụọ ka ị na-agụ, ị mara gị na mmụọ gị dị na mma, maka na aja na ị na-agọrọ na-akwanye ugwu agaghị ekwe ka mmadụ gaa were nsị dibere gị n'ala ịpụ ịzọta ya. Mmụọ ikuku ị na-akwanyere ugwu agaghị ekwe ka onye ọbụla na-eku ume n'ụwa megide gị. Mmụọ mmiri na-akwanyere ugwu agaghị ekwe ka onye ọbụla na-aṅụ mmiri ma ọ bụ onye ji mmiri asa ahụ ha amụnwuo gị. Ọbụnadị anyanwụ bụ ife agaghị ekwe ị na-enye ugwu ya, na-akwanyere ugwu ya, agaghị ekwe ka mmadụ ọbụla jikwuru anya na-abụ na-afụ ụzọ wee fụta gị na nke ọjọọ, maka na ha ya na-anụrụ gị ọgụ. Ọ ihe niile abụ nechọ, ọ ihe niile abụ mmụọ. Onwekwana onye furu Chukwu, anyị furu ya site na ihe ndị anyị furu n'ụwa dịka m kpọrọ gị afọ ya. Ọ mmụọ niile a jikọtara aka wee bụrụ gị, wee bụrụzie mmadụ wee nọzie n'ụwa. Abịakwa nna m ụwa mmadụ anyị na enwere ndị ajọ mmadụ na ndị ezigbo mmadụ. O nwere ndị bụ na enweghị ihe ị ga-eme ka ị gbanwee ha site na ajọ mmadụ ọbụla ha akara ya wee bịaba ụwa. Ọgwụ anyị na-anụ ụwa bụ ihe ọma na ihe ọjọọ, nke ọbụla na-agba mgba ka a mara nke ga-emere ibe ya. Onwekwana onye ibera n'ime ya ihe ọjọọ adịghị n'ime ya, onweghị onye ibera n'ime ya ihe ọma adịghị n'ime ya, kama na nke ọbụla i kwere ka o merie ibe ya, nke aha chịwazie eze n'ime gị. O wee bụrụ ya ụmụnne m, kedu ife m na-ekwu? Na ọ bụrụ na ije na be dibịa wee gbaa afa chụọ aja na ọgwụ na-enye gị nsogbu, mana imebiga ọgwụ ọtụtụ ebe, mana ọgwụ ekwerọ. O nwere ike ọ bụrụ na ọgwụ ahụ na-enye gị nsogbu na-anaghị ekwe mmebi, a na-agbara gị n'afọ, a na-emebi mgbe ọbụla a na-anaghị afụ ife ya. O nwere ike ọ bụrụ na onye nọrọ gị ụwa, ma ọ bụrụ na ị kwere n'elu n'ụwa, gị bụ onye na-eme ọdịnala na-eso usoro nke mgbe ochie dị mma, ọ bụrụ na ị kwere n'elu n'ụwa, ọgwụ ji onye nọrọ gị ụwa ga-esokwa gị wee bịa ụwa. Onye nọrọ gị ụwa, ọ bụrụ na e gburu ya egbu, na-eji ọgwụ wee gbuo ya, eji ọgwụ wee kechie ya. Ụfọdụ na-eme ha gbusia mmadụ na mgbe gboo, onye ahụ eje gbaa orikọ. Ụfọdụ na-eme ha ji ọgwụ wee gbuo mmadụ, ha eje gbara ya orikọ, gbapụrụ ya ebe mee omenala ya. Onye gburu mmadụ, o ji ọgwụ gbuo mmadụ, ọ chọọ ka onye ahụ na-achụgharị ya. Enwere ndị na-eme ya, a sị na onye ahụ nwụrụ, ọ na-enye nsogbu, eje kee mmụọ ya. A na-eme ya eme. Ụfọdụ bụ onye ji ọgwụ ghasa akara aka ya n'ụwa gara aga. Ndị ajọ mmụọ bụ taa ka o bidoro, na mbụ ka o bidoro bụ ihe ọjọọ, ịgba nsị, ịgwọ ajọ ọgwụ. O bidoro taa, o bidoro na mbụ. Kama na mgbe ahụ na onye na-ekpe ọ na-asị ike nga nwa ofeke akakwana nke ya ike, maka ama na enwere ndị ofeke, ndị ajọ mmadụ. Ya bụ ọ bụrụ na onye na ọgwụ ụwa na-eji ọgwụ wee mekpaa ya ahụ n'ụwa ochie, ọ bụrụ na ọ pụtakwa ụwa ọ ga-ebukwa ọgwụ ahụ apụta. Ya bụ a na-agba afọ a ka a mara ebe ọgwụ ahụ na-aga. Adịghị ama ọ bụ na imebigo ọgwụ. Ihe a bụ one of the sign ị ga-eji wee mara na ọgwụ na-enye gị nsogbu bụ ọgwụ socha ụwa. Ọgwụ socha ụwa na ọnya bụ ihe na-enye gị nsogbu. Enwe ka esi emebi ya. Na onye ọbụla okike nyere akọ na uche o ga-eji wee gbapụta na ọgwụ socha ụwa na-enye gị nsogbu, ọ ga-agbazi ụzọ ka anyị esi wee mee ya ka ọ dị mma. Ifu na ọgwụ agha na-apụtazi n'afa gị, mana nke a ọ bụrụ gị ga-emenwukwara ya onwe gị. Ọ dịbeghị emenwuru gị ya. Nke a bụ eziokwu, maka na ọgwụ ka mmadụ jije gwụọ. Ọgwụ soro ụwa bịa, ọ bụrụ ọgwụ nke kịta. Mana ọ bụrụ na ọgwụ nke ụwa kịta, gị nwa bụ onye na-agọ mmụọ, kọtagoro ike nke onwe gị, ị ga-emebi nwunye ya. Bụ ihe m chọrọ ịgwa gị kịta. Ị na-azụ afịa, mmadụ eje gwụọ ọgwụ gbochie ihu afịa gị, mmadụ ịfụrụ anya gịnị ya ka bi n'ụwa mmadụ a. Ọchị gị ka ọ mara n'aka. Ihe ọgwụ a ga-eji wee tụ gị maka na ị nwere ọchị, ịmachi na-efe, ma ekwu na ekwu na ana dị ka ihe a na-enwe na-akwụ ụsụ, ekwu na ekwu na ana ede n'ụka, ede n'oyibo, nwe nke kwudochiri ike. Ọ ndị pastọs bụ chi nwere, ọ ndị dibịa bụ chi nwere. O mee ha ịkpọ ha na fon. Mmadụ bụ mmadụ na-agharịpụkwa agharịpụ. Ghọta ike nke onwe gị bụ ezi ọmụ ezi nwaanyị ọpụrụ iche na ezi, ka ị nwee ike ịghọta ike nke onwe gị. O nwere ndị duru gị izi ije wee ghọta ike nke onwe gị. Ị nwere mmasị ijedede kene, ị nwere mmasị ijeje show appreciation n'ọha niile gị n'ụzọ nke gị. Ị nwere ike ije menwuo nke ahụ, ma ọ bụrụzi bịa were mmadụ ọ bụrụzie chi gị. Mmadụ adịghị abụchi ibe ya, mana mmadụ na-abụchi ma ọ bụrụ na onye a mere gị ihe enere anya na ọchị gị ga-emere gị. Maka na site n'aka mmadụ ka eji afụta chi. Ihe a bụ okwu miri emi, ma nwee ezigbote nghọta, ma ọ bụrụ na ị nwere nwa eji aghọta ihe dịka onye Igbo. O wee bụrụ ya nwanne m, na ọtụtụ ihe ka ndị mmadụ na-eme wee na-agwọ ọgwụ na ajọ ọgwụ, maka na abịa n'ọgwụ ụka mere ya ekwughị ọgwụ onye ọbụla na-agba. Ihe m na-akọwa ebe a bụ ajọ ọgwụ. Ọgwụ agwụrụ ka eji megide mmadụ n'ịzụ afịa, ọgwụ agwụrụ ka eji gbachuo gị, ọgwụ agwụrụ ka eji gbaa gị ụchụ, ọgwụ agwụrụ ka eji tụọ gị ọya, maka eji ọgwụ atụ mmadụ ọya. Ife onye ahụ ọ na-aya ọya, ọ gaala abụ nwe ihe ọ ga na-afụ. Mgbe ọbụla ọ na-aya taịfọd, mgbe ọbụla ọ na-aya pneumonia, nwe ihe oke ya aya na-afụ. Anwụ ọgwụ elu nwa ọgwụ ama, onwedị ihe na-aga aga. Ọgwụ agwụrụ ka eji kpọọ mmadụ asị. Ọgwụ agwụrụ ka mmadụ na-eme okwu na ụka. Ọgwụ agwụrụ ka mmadụ na-eme aka ntụtụ. Ọgwụ agwụrụ ka mmadụ na-anụ ọgwụ. Ihe eji enwe ndị na-agwụkwụ gbafuo mmadụ uche. Ị bụrụ nwoke ichefuo nwunye gị, nwụrụ nwaanyị chefuo di gị.
ị bụrụ nwokorobịa gaa mba ị gaghị echeta na e nwere ndị obodo ị nwere ụmụnne maọbụ ị nwere ụmụnna. Ọgwụ dị otu a bụ ajọ ọgwụ ndị mmadụ na-agwọ. Mana asị m ndị niile bụ ndị na-agwọ ajọ ọgwụ, asị m biko na ụnụ raanụ ka unu ji na ọ dịrọ mma. Raanụ ka unu ji, adịghị edekwa ya n'ihu. Dibịa ahụ na-asị ka ọ dịrị gị na mma nwekwara ike ibu dibịa gị asị ka ọ jọrọ gị njọ. A na-edi ya n'ihu, mana ọ sị na mkpụrụ ha na-amịpụta ka ị ga-eji wee mara ha. Maka onye nwere ihe ọma nwere ihe ọjọọ n'ime ya. Mana ndị niile na-agwọ ajọ ọgwụ eji emegide mmadụ, biko ọ dịrọ ọnụ mma. Cheta na o metara dị ire, o metara dị ire, ọkwa na omekata ka mmadụ ga-eji wee bịa ụwa ọ na-atagbu onwe ya n'afụfụ, asị na onye abụkwa onye ezigbo mmadụ mana ife na-afịa ya arụ. O wee bụrụ na ife imetere iche na e nwere ebe ọ na-aga, o so ga-abịa ụwa. O nwere nke ị ga na-afụ ife ya n'ụwa nke anyị nọ, nwere nke ị gara afụ ife ya ma ọ ịpụtazi ụwa ọzọ. O nwere ike mgbe ahụ gị nwa bụ Okeke abụrụgo Okorie kịta, ị na-atazi afụfụ njọ ị na-ama ha mgbe o mere, dịka mmadụ na-anaghị ama nne ya na-agba ọbịa. Ya mere onye ọbụla na-eme nke ọjọọ raa nke oji. A na-agwọkwa ajọ ọgwụ na-ejikwa obi na-eme nshi. Nwekwa ndị na-eme agwọcha ha ga-aga jezie gaa weruo egwu ahụ agbụrụ eweruo fụ na ọgwụ ahụ ruru onye agwọrọ ya aka. Mere onwe nke ị na-eme jọrọ njọ, kwụsị ya. Ya mere nwanne m, ọ bụrụ na ị lere anya na ọgwụ mmadụ gị na mmadụ ibe gị ka ị na-amụ, ọgwụ mmadụ gwọrọ gị n'anya nke mmadụ, dibịa ahụ gba afọ ajụ ọgwụ mmadụ gwọrọ ọwa bụ socha ụwa. Ọ bụrụ na ọgwụ mmadụ gwọrọ bụ ihe na-enye gị nsogbu, ọ gbachiorele gị ihu ahịa gị, ọ gịnị ka ị ga-eje eme? Ị ga-ejeje weta akwa ọbọgụma, weta ose ọjị ịsaa, kpụrụ ya n'ọnụ gị, wee kwubiwe okwu, weta akwa ọbọgụma kwubi okwu. Ihe ị ga na-ekwu bụ ọgwụ ọbụla bụ ọgwụ agwọrọ n'isi gị nwa bụ ikpe afa gị, kpe afa nne mụrụ gị na afa nna gị, kpọkwuo okike, kpọkwuo anịbe nna gị na anịbe nne gị, si ana tata ọbọgụma sị na ya na ogodo okwute na ya ga-anyụpụ ya na nsị dịka mamịrị. Ihe ọbụla bụ ihe aka mere na-enye gị nsogbu, na-ebutere gị kwuo ihe niile na-enye gị nsogbu. Ọ gị ma ihe bụ nsogbu gị, ọ bụ ajọ ọgwụ wetere na ndụ gị. Na tata ka ị na-akpọpụ ya na ndụ gị, tụkwasị ya n'egede gị ihu gị, ikwu okwu akpụcha, were ya fichaba arụ gị, fichaba arụ gị, iji aka nri ificha aka ekpe, were aka ekpe ficha aka nri, site n'isi ruo n'ala, ịṅe ya n'isi gị anti clockwise, ya aka ekpe inyepụ ya enyepụ, inyepụ ya ugboro ịnọ, ete ose ọjị ahụ pụọ ya. Ije were foto gị, pikchọ gị, tụkwasị ya n'elu, were ntụ egbe wụọ ya n'elu, iwere anwụrụ ọkụ, iweta machis ma ọ laita ọ incense ma ihe ọkụ, iwere ntụ ọra kpoo ya n'elu, were ose ọjị ịsaa wụkwasị ya n'elu. Ose ọjị ịsaa ka ị na-ekwu ka ị ga-eji kwubi okwu n'ibuchapụ ya bụ ọgwụ na-enye gị nsogbu. N'ibu ikwuo ihe niile bụ ihe ị chọrọ ikwu, ikwucha wụọ ya n'elu ya, menye ya ọkụ, omuo vum nwụpụ ha. Iwere ya bụ akwa ọbọgụma ịpụọ n'ụzọ, itiwa ya, ịbata ije weta aka inu, iweta aka inu, iweta okpete, nke a na-akpọ okpete, sukọta okpete na aka inu, esukọta, isuo ya ọfụma ọfụma, pata mmiri ya, gbanye na ihe dịka divine grace maọbụ mmiri nkịtị, mmiri zoro ezo maọbụ mmiri na-ekwo ekwo, mmiri iyi, river water, itinye ya na ya, ịpụọ na shọpụ gị, ifee ya tupu ịza ụlọ, nke fọrọ tupu ịza shọpụ maọbụ ụlọ ọrụ gị maọbụ na skuulu, eluigwe maọbụ na be gị, ebe ọbụla ịma ọgwụ a na-abata, iwere nke fọrọ ọnụ mekọta ya ọnụ, ji ya saa ahụ, mana eficha na arụ gị eficha. Ya bụ ihe ị ga-eme n'aka nke onwe gị ma ọ bụrụ na ihe dị otu a na-enye gị nsogbu. O wee bụrụ ya na nkịta taa, ụmụnne m, ọ bụrụ na nkụzi a masịrị gị, bịara m akara mmasị bụ like, share ya ndị ọzọ. Onwe ife ị chọrọ ịjụ, ịbata na WhatsApp akpụ na m akpọ voice ka ị ga-eji wee zite ozi, mana ị ga-akọwara m onwe gị. Udo dịrị unu, ụmụ Chukwu.